anụ shi ụmụ anaghị agba ọsọ ele n'anya n'azụ. Ọ bụ ya mere na ọkụkọ shi ụmụ anaghị ehi n'elu. Ntị adịkwa. Oge Jude batara Chioma na ezinụlọ ya, nna Jude bụ P.A. Okeke ji obi ọcha ya niile nabata Chioma, were nwunye nwa ya dịka nwa ya nwaanyị. Ihe ọ bụla na-aga ofuma. O wee ru ka ọnwa abụọ gachara, agwa Chioma wee kwụrụ ọtọ gbanwee. Di ya bụ Jude nwetara ọnụ na mba na ngwụcha izu ụka ka ọ na-eji abatara ụlọ. Ọ bụ ma ọ naghị ama ihe na-aga n'ezinụlọ ya. Chioma malitere na-enwe ahụ ụfụ na mgbakasị ahụ n'ebe nna di ya nọ. Ọ dị ya ka ọ bụ ibu arụ. P.A. Okeke enweghị nsogbu, ọ naghịkwa na-achọ nsogbu, kama ọ ga-esi hapụrụ gị ka irikọọ. Retired headmaster na-abụ bụrụ redio ya, o jide mkpọpụta na mbara eze ekele onye ihu na onye azụ maka na ụzọ si na ama ya gafe. Ịgafe ha na ọ ga-akpọtụrụ gị, mana agwa ọjọọ Chioma na-akpaso ya na ụjọ na-eti ya n'isi. Emezie uche Maazị Okeke na-apụ apụ. Agadi nwoke kwesịrị mkpakọlọ, a na-ajafu ya uche. Ọ naghịzi eji ike apụta ezi maka ọ pụta nwunye nwa ya na-egwu ya anya. Okele mmadụ ọkpara ya mba. Ọ malitezie n'ọnwa n'ụlọ. N'ime ụlọ ka ọ nọgidere wee daa arịrịa. Ihe Chioma na-eji enye nri bụ ma ọkụ elekere nke abụọ nke ehihie. Oge ụfọdụ onye ya nke abalị, oge ụfọdụ ọ gaghị enye ya. Oke richọsị ya wetara ya ọgwụ ya. Chioma mee ntị ka ọ bụ ọnụghị ya. Ọ P.A. Okeke ga-akpụrụ gaa ebe ọgwụ ya dị ga were ọgwụ. Otu ụbọchị ka Chioma mechara tii, dowere ya P.A. Okeke n'isi akwa ya. Maazị Okeke ebiliele ka o buru nri. Ụkwụ ya wee kpọtie ahụ wee wufuo. Ihe a wee fụọ Chioma, o wee were iwe were bred ahụ o denwere ya kechie ya na alọ nga donwe ya. Onye yi na-adịghị nri mkpụrụ ụbọchị abụọ. Ọ na-abụ Jude bata, Chioma eme ka ihe niile ọ dị mma. O mee ka ọ ga-aga ebe nna ya nọ, Chioma esoro ya n'azụ. P.A. Okeke chọọ ka ọ gwa Jude ihe na-eme. Ole anya hụ Chioma ọgba nkịtị, ajụọ ya ka ihe si aga ọsọ ọ dị mma. Chioma nọdụ na-egwughasị ya anya, mana ndị agbata obi mechara kọrọ Jude ihe na-eme n'ezinụlọ na nke ha hụpụtara. Jude akpọ Chioma otu ụbọchị wee jụọ ya ka ọ bụ eziokwu. Chioma na-ajụ ya ka ụdị ajụjụ ọ na-ajụ ya ihe a, ka ọ bụ nna ya ka ọ lụrụ nwaanyị donwere. Ọ bụ na ọ gwara ya etu a ka alụmdi na nwunye ya ga-adị, na ya ga-ekwe di ya ma ncha. N'ọdụ ọtụtụ ndị na-abịara ya dị oge ọ bịara, ma ịhụnanya ka o ji wee bịa, ọ bịazie hapụrụ ya nna ya. Jude na-agba mbọ ka ọ kọwara ya na nna ya dịbụ etu a na ọ bụ arịrịa dakwasịrị ya, mana Chioma achọghị ya ma na-asị na ya abịaghị ilekwa onye ọrịa. Jude ekutuo. Chioma echefuo na ọmụ nkwụ ji emecha ghọrọ igu. Ezigbo ahụ mechara daa P.A. Okeke. Nwanya nwoke anana liv buga ya ụlọ ọgwụ, lezie ya anya mana ọ maghị na ọnwụ bịara. P.A. Okeke mechaa laa. Ọnwa isii ejikwacha P.A. Okeke nne Chioma daa strok. Chioma ala ụlọ kpọrọ nne ya kpọbata na be di ya, malite leziwe ya anya, mewere ihe ahụ ọ na-emere nna di ya. Ahụ nne ya karịa, ọkpọnwa di ya n'ekwentị ya bịa nye aka ka ebuga ya n'ụlọ ọgwụ. Di ya asakwa ihe ahụ ọ sara ya n'oge nke nna ya, na ọ gwaghị ya na-etu a ka ọ ga-adị, na ọ bịaghị ilekwa onye ọrịa, na ya bụ ibu dịrị ya. Chioma etinwe ya nwa di ya si ya biko nya gbaghara, ihe ilebere n'abalị ka ọ ga-anwụ nta n'ugbu a ka nya nwa. Jude emechacha echiche mmadụ bịa kpọrọ ọgọ ya nwaanyị kpọga ụlọ ọgwụ. Chioma ewere si mgbe ahụ wee mara na agbaghị mmadụ na-eji aka ya asị arịrịa bịa, na onye ji ahụ nwere ike arịrịa daa anya, na onwe onye na-eji aka ya akpọ arịrịa okwu na arịrịa na-abịara onwe ya. O wee si etu a wee gbanwee agwa ya. Gee m ntị, enweghị onye na-eji aka asị ka arịrịa dakwasị ya. Onye ahụ ị hụrụ n'ala nka gwa gị oge o kere ike, ị nwere ike isi na ọ bụ asị, maka ọ na-abụ ele agadi nwaanyị anya n'ọnọdụ ka ọ bụ na ojizi ya wee ṅụọ ara. Ọ bụrụ na ị na-elekpọ onye ọrịa ma ọ bụ onye okenye, akpasoro ya aja agwa maka ihe ụfọdụ ịhụ na ọ na-eme, o jighị anya ya, ajafulu ya uche. Ihe ị kwesịrị na-eme ha n'oge ahụ bụ mkpakọrọ. Nke a bụ ngozi, ọkwa onye fere okenye ka okenye na-erute. Onye fe okenye ọka isi agwọ. Ihe ahụ ị na-emere ya abụghị n'efu, ị ga-enwetacha ụgwọ ọrụ ya, maka na ọrụ niile nwechara ụgwọ, ma ọrụ ọma ma ọrụ ọjọọ. Ntị adịkwa ya gazie.